Igbo ekele m unu atụmangwe ụmụnne m ekele m unu atụmangwe njebe ejebe akọtụrụ m unu nlaba alaba akara m unu atụmangwe ana m ekele unu ụmụnne m ndị Igbo na-eme Igbo. Ana m ekele unu niile n'agbanyeghị obodo ọbụla unu nọ wee na-esonyere m. Ana m ekele unu ndị niile ọ bụ izizi ha isonyere m. Ana m ekele unu wee na-asị unu nnọọ. Ebe a bụ ebe anyị na-akụzi nkụzi gbasara ịgọ mmụọ n'ọdịnala Igbo. Ebe a bụ ebe mmadụ si amụta ike nke onwe ya, otu ị ga-esi na-akwalite ike nke onwe gị dịka onye Igbo ịbụ site n'ịgọ mmụọ. Anyị akụziela ọtụtụ nkụzi n'ebe a. Ọ bụrụ na ọ nwee ihe ndị ka gbagwojuru gị anya, saachị ya maka nkụzi a na-akụzi n'ime chanel a bụ Eze Nwanyị Ogechi Ọpụrụ Iche Amụma. Ị ga-afụ nkụzi ụfọdụ ndị niile gbagwojuru gị anya nke ị na-ajụ ese ya. Anyị akụzigo ya maka na ọ bụrụ tata ka ibido. Ana m ekele unu niile ndị niile dị mbụ na-esonyere m. Ana m ekele unu wee na-asị n'ọkwanụ maka unu ka m ji wee nọrọ ebe a na-asị ka unu na-esonyere m ka anyị na-aga n'iru, na anyị ga na-aga n'iru n'iru, na ịga n'iru bụ ndụ, ịlaghachi azụ bụ ọnwụ. Anyị agaghị alaghachi azụ. Anyị ga na-eje ije dịka orimiri. Orimiri adịghị ana azụ. Onwego onye gawara mbụ gaa na mmiri fụ ka ọ na-ekwochi ya azụ. Mba, iruo na orimiri ma nke nnukwu ma nke nta, ọ na-ekwu na-aga n'iru n'iru. Otu a ka ije anyị ga-adị. Ya gaziere unu ụmụnne m ndị na-amara afa ma onye unu na-afụ iru ya na onye unu na-anụrụ ya bụ nwanne unu nwaanyị Eze Nwanyị Ogechi Ọpụrụ Iche. Abụ m dibịa nwaanyị. Eji m okwu ọnụ jiri mmiri ya na ihe niile dị ka chi si kee ya, eji m ya wee na-azọ ndụ. Ana m ekele unu niile na-akwado nkụzi a, na-asị ka Chukwu gọzie unu n'ụdị pụrụ iche, ifeọma pụrụ iche mebere unu. Amaghị m onye m ga-akpọ hapụ ibe ya. Ihe mma bụ Chukwu Okike, mmụọ ndị mbụ na ndị egede, aja ana Igbo niile, ya gozibere m unu n'ofu n'ofu. Ifeọma pụrụ iche ka m na-agọ n'isi unu si ka ọ na-emere unu. Tata anyị ji nkụzi wee bịa ịgbapụ ya ọsọ ka m hapụ iwere nnukwute oge unu. Isiokwu m ji maka ya tata bụ isiokwu mkpọrọ ihe ị ga na-eme dịka onye na-agọ mmụọ. Ọtụtụ n'ime anyị na-ajụ ajụjụ a sị, kedu ife m ga na-eme dịka onye na-agọ mmụọ? Tata abịa m ịkụzi gị ife ị ga na-eme dịka onye na-agọ mmụọ. Akụzigo m ọtụtụ nkụzi gbasara ịgọ mmụọ, ife ịgọ mmụọ pụta, mana aga m emetụ ya nwa obere ihe ndị bekee kpọrọ highlight. Aga m highlight ya nwantente maka ndị ọ bụ izizi ha isonyere m tata. Dịka m na-akụzi n'ime ọgbakọ a na anyị bụ ndị na-agọ mmụọ. Ịgọ mmụọ bụ nnọọ ife mmadụ ga na-emere onwe ya, na ọ bụrụ mmadụ ga na-amanye gị ya ka ime, nọọ ife mmadụ ga na-emere onwe ya. Ọ dị nnọọ ka ikpe ekpere. Ịma na abịa na ndị na-eje ụka, oge anyị na-eje ụka, enwe ndị bụ ụbọchị ụka ka ha ga-eje ụka, ọkwe nwee ndị bụ na ife niile bụ ife a na-eme na chọọchị, all the church activities fa na-aga ya, ma Bible study maka ndị na-aga Pentecostal na ihe ndị ọzọ niile a na-eme, ma ndị na-aga evangelism fa niile fa na-eso eche na ihe niile, ma ndị na-aga morning mass. Unu ghọta ihe m na-ekwu, ndị ụka anyị. Ọ dị iche na onye na-eje ụka ụbọchị ụka. Abụ m onye ụka ụbọchị ụka, o jere onwe ya ụka, onwe ya any activity ọ na-esonyere na ụka ọ na-eje, ihe ọma bụ ụbọchị ụka o jee ụka. N'ime ịgọ mmụọ anụwa, anyị dị iche na ndị ọzọ. Ịgọ mmụọ abụrụ omenala, maka na o nwere ọtụtụ ndị na-eme omenala. Fadị agọ mmụọ, fa ka na-agagharịkwa na-achọkwa chi n'ebe chi na-adịrọ. Ọtụtụ ihe ndị anyị na-akụzi ebe edoro ha anya, mana fadị ejekwa ụka. Fa bụ ndị omenala. Ndị be ha, ọ bụrụ na ndị be ha na-agba mmanwụ ma ọ na-eti mmanwụ ma ọ na-eme okrosha dịka ndị be anyị, fa a na-esonyere. Ruo oge agha ya eme ya bụ mmemme, fa esonyere n'ime ya
ọ bụrụ ya bụ ịgọ mmụọ. Ee, ọ bụrụ na ị chọrọ ịma ọfụma ya ihe dị omimi banyere ịgọ mmụọ, ọ bụrụ na ị sacha ya n'ime chanel anyị ka ya enweta, maka na akụzigo m ihe dị iche na ịgọ mmụọ na omenala. Ka anyị gaa n'iru ụmụnne m. Eji m ohere a wee na-ayọ unu biko unu ndị na-akpọ m na vidio kọl, unu akpọzi na vidio kọl. Ndị na-akpọkwana m direct kọl, unu akpọzi na m direct kọl. Aga m na-amara unu ọkwa oge ọbụla. Maka ndị na-ada iwu, ịkpọ m direct kọl ife ifuru iwere, kpọọ m vidio kọl ife ifuru iwere. Ndị na-ezitere m ozi biko unu, o nwekwa ife ọzọ m chọrọ ịyọ unu. Ọ bụrụ na izitere m ozi iji voice zitere m ozi, maka na ọ voice ka eji ezitere m ozi na WhatsApp. Izitere m ozi a, okwu ị ga-ekwu akarị na 4 minutes. Ọ bụrụ iwere fonu gị pide ya ka ikwugide okwu ruo 1 hour ka ezide onye ya ege nke ahụ, ọ ya ekwe m ogige. A sịkwa na ọtụtụ okwu adị n'ụka mgbede. Maka ndị na-ekwu ọtụtụ okwu, ịbata na inbox m, go straight to the point. Nsa gị nke gị ka m nwee ike ịsa ndị ọzọ. Ọ bụrụ ipido fonu gị aka na asị nsị yuzube voice, ọkwanụ ka ọ gara anyị ọsọ ka m jisi ka a na-eyuzu voice. Ikwuo m wee kwuo. Ọzọkwa bụ ka anyị gbanarị ndị a na-eri mmadụ ego na nkịtị akpọ ndị scammers. Ka anyị gbanarị ya, maka na unu na-anụ onu m ebe a. Ọ bụrụ na unu weta voice na my WhatsApp, ọ bụrụ na m respond unu ga-anụ onu a. Unu ga-amarị na ọmụnwa. Akara igwe m bụ 07067582843. Ihe nji akpọ nọmba abụ maka ndị a bụ ndị scammers ka nji akpọ ya. Ihe ha nọkọta wee batawa na inbox ịbịa zitere m ozi, ma ọ bụrụ na o nwee ife iji aka eze nwaanyị hi, onwe ife nji ya eme, kwuo ya na comment section, kenee m ebe ahụ. Ma ọ bụrụ na o nwee ife nkụzi dogo anya, ana m akụzi nkụzi doro anya, enwe nke m na-eskip kama o too ogologo mana ya doo anya. Onwezie na onwe obere ihe gbagwojuru gị anya, ịbata ịga straight to the point, ịjụọ m ya bụ ihe. Ịjụọ m ya, akpọna m. Ama na ndị mmadụ na-ezitere m ozi na WhatsApp, ka ị hapụ iche na m echefuo m. Kama na ọ bụrụ na izite ozi n'ụtụtụ, mebi n'izi ịmara ụzọ wee zite ozi, ọ bụzie na ebe 10 ka m ji bịa ige ya bụ ozi wee sachie ndị mmadụ 50 or 100 ezitegori ozi. Mbidozie n'isi wee attend to ndị mmadụ tupu ruo na nke gị ọgbada. Nsịkwa nnọọ ka nsị n'ọdụdụ wee scroll wee saa nke gị. Nsogbu adị. Ya mere biko nụ, respond a na-enye unu site n'ike nke Chineke, ọ bụrụ n'ọnụ arụ. Ọ mmụọ ga-enye m akọ na uche mmeji wee saa gị ihe ọbụla egwu amụ. Ọ bụrụ ọgwụ, ọ bụrụ majik. Ọ bụrụ na ịkpọba m akpọba, kedu ife m ga-asa gị mgbe anyị na-akpọ m? Ịkpọ m, kedu ife m ga-asa gị? Eze nwaanyị na-eyibịa ịkpọ m nnọọ, mụ na gị a na-ekwu, kedu ife m ga-asa gị? Ọ kara gị mma na ịjụ ụmụ ya bụ ajụjụ, nwee ike ịsa gị ya na voice. Ị nwere ike isevu ya mgbe ọbụla o ji gbagwoju oge anya, ije gee ya, karịa na ịkpọ m. Ịkpọsịa m ya m sacha gị, nwere ike ichefukwa ya, o rukwa echi zitebere m ozi. Eze nwaanyị, ụmụ mgbe ịgwa m ife dị ụna, ọ dịrị ọnụ nụ mma ka anyị na-enyere onwe anyị aka. Ya ka m ji wee na-ekwu ihe ndị a. Ya bụ ọkwa dị oke mkpa nna amara unu. Ọ bụrụ na ị zitere m ozi na asabeghị gị ya, zitekwarịa ya ọzọ. Ma ọ bụrụ na ụbọchị ahụ aga, ọ bụrụ na m asa gị ya, zitekwa ya bụ ozi ọzọ, aga m asa gị ya. Iji gaa n'iru ụmụnne m, iwe unu adị n'ọkụ maka nkọwa ndị nkọwachara. Ọkụ doo anya ka mmadụ hapụ isi na ọkpọ eze nwaanyị ọ pụrụ iche na fon, otu o si wee saa ya ajụjụ ya alaikighị ya. Ọkwa na ịda iwu anụnwa, maka na iwu na-achị anyị. Iwu na-achị anyị niile. Ọ bụrụ na iwu adịrị, onye ọbụla ga na-eme ka o si sọ ya. Mụ abụọ pụrụ iche, achọọ m ka mmadụ mee m ka o si wee sọ ya. Na ọ bụrụ ịnọkọta ọkwụ ebe 12 itinye fonu gị kpọba ọpụrụ iche. Mbanụ. Na nna akụzi nkụzi gbasara ọdịnala na ọgọ mmụọ, akụziri m nkụzi gbasara karata. Ejine na nna akụzi nkụzi gbasara ịgọ mmụọ ebe ịbịa nwa m ọnwụnwa. Maka ọ bụrụ na ebe ịwa m ọnwụnwa ịghọ ọnwụnwa nyere m, aga m awụkwa ọnwụnwa wee nyere gị. Maka ugwu bido ịgbaji agadi nwaanyị ukwu, agadi nwaanyị amụta, ọ na-eji obido aka n'ukwu
ya mere onye akparịkwana onwe ya na ị bịara ịjụ m ajụjụ ịchọ ka ị dee m ọnụ ma ịma na m sị na m achọọ ka mmadụ kpọọ m ịma na m sị na m achọọ ka mmadụ dee ihe odide ịbata iwe dere m 1 page unu atraizin ya maka na ama na ọtụtụ n'ume unu natara onye amara ịnwa mmadụ ọnwụnwa biko were onye amara ịnwa mmadụ ọnwụnwa gaa ebe ọzọ na ọ bụrụ n'ebe nnọ ka ị ga-ebu ya wee bịa maka iburu ịkwa ha ya wee bịa m ga-anatụ gị ya dịka ibu ọ ihe m si ka m gwa unu ya gaziere unu ịga n'iru gbasara ihe mmadụ ga na-eme dịka onye na-agọ mmụọ unu amatago na onye na-agọ mmụọ bụ onye na-akpọku Chukwu n'ụdị nke asụsụ ya onye wepụtara nnọọ onwe ya nọọ mmụọ ga-abụzi onye isi ya na ya abụrụzi onye isi nọọ mmụọ ga na-edu ya na ọ bụ onye nwa ga na-edu mmụọ ị ga-amara chi gị na chi gị adịrị na mma ọ dị ezigbote mkpa dịka onye na-agọ mmụọ achọwago m ịgọ mmụọ ọnya ka o ji wee dị mkpa gị nwa bụ onye banyere ịgọ mmụọ jee ka ịmụta nkụzi niile m kụziri gbasara ịgọ mmụọ nke ịfụ ka esi ebido na anaghị anọkata ebido na-ebidoro isi ọ na-eme a na-agọ dịka enwe ife a na-agọta maka ndị ọ na-agbagwoju anya ịgọ mmụọ bụ ikpe ekpere ka anyị tinye ya na ikpe ekpere anyị mana ndị na-ekpe ekpere bụ ndị na-ayọ mgbe ọbụla mana anyị na-ekwubi okwu onye abịa ịgọ ọfọ ya mere ihe ị ga na-eme dịka onye na-agọ mmụọ bụ ị ga na-agọ ọfọ ị ga na-agọ ọfọ ịgọ ọfọ bụ ikwubi okwu site n'ịgọ ọfọ a ka ị ga-esi wee na-ekwu ihe ị chọrọ na ife ị na-achọrọ ị ga na-achụkwa àjà maka na àjà bụ àjà ka ọgwụ mana ịchụ àjà ahụ eje na-aja nwee ntụkwasị obi achụrụ m àjà ata echi na ife dị one a ga-eme ọ bụrụ iwu mana a sị ka a na-achụ àjà ka ikpe na-ama ndị mmụọ mee nke ahụ ị kwesịrị ime hapụrụ Chukwu ka o ji aka ya metọpụ nke fọdụrụ mara amara na onye na-agọ mmụọ n'agbanyeghị na ị na-aga ọfọ na-achụ àjà ọ bụrụ mkpa gị niile ka a ga-egburu gị ọ bụrụ nsogbu gị niile ga-apụ o nwere ndị ga-apụ n'oge nke ha o nwekwa nke ga-anọgide gị nke ị ga-ebugide tili nwụọ ọ maka akọwata ha ọfụma mere onye chụsịa àjà o nwewe expectation na-amaghị ebe o si wee bute ya o nwebeghị ọ bụrụ na expectation ya abịa ha ọ sị na enwere ike dị n'ịgọ mmụọ mana ike dị n'ịgọ mmụọ ndị niile na-agọ mmụọ n'ime mmụọ na eziokwu fa na-etestifai na ike dị n'ịgọ mmụọ ọtụtụ n'ime anyị si ka anyị na-aga ọfọ na-achụ àjà ụfọdụ na-eje bie ego wee chụọ àjà ibichazi ego chụba àjà ọ bụrụzie na ife ibu n'obi emere ọ dịghị ka ego gị ahụ na-anaghị n'iyi ọ ya mere mgbe ahụ onye ahụ adị so worried na àjà ịchụrụ Chineke achọrọ m ka ndị ka ibe m achọrọ m ka ndị ka ụmụazị ibe m ị na-ekpe ya obere ekpere oge ị na-eje ụka ọtụtụ ụmụazị ibe gị bụ ndị nwere $1,000 mana ikpe ne Chineke ịchọ ka dị ka ụmụazị ibe gị for 10 years ịdịbere ka ha iwu abụrụ na mmadụ niile ya abụ ọgaranya anyị niile bụsi ọgaranya ka ezi onye ga-enye ibe ya ka onye ya emere ibe ya gaa kama na ọfọ anyị na-aga ọbụ ka anyị soro n'ọnụọgwụ ndị ga-anọ n'isi na ya ha nọ n'ọdụ ka anyị soro n'ọnụọgwụ ndị ga na-aga n'ihu na-abụghị ịlachi ya azụ ka anyị soro n'ọnụọgwụ ndị ga na-enye na-abụrụ ịyọ ayọ ọkwa na o nwere ndị ga-ayọ nọ n'ụwa nwere ndị ga-enye ya mere aka niile ji ọra ha ịra maka ọ bụrụ na ije bie ego wee chụọ àjà i wee mmanya nwezie Chukwu mgbe ọ ga-emere gị ihe na mgbe ọ na-agaghị emere gị ife ị ga na-eme dịka onye na-agọ mmụọ na ị ga na-aga ọfọ na-achụkwa àjà dị n'elu ya na àjà ka ọgwụ ịga ọfọ na ịchụ àjà abụrụ ịgwọ ọgwụ àjà dị iche iche dịka esi achụ ya o nwere àjà mmadụ na-achụ maka mmeghe ụzọ o nwere àjà mmadụ na-achụ maka udo ya na mmụọ ya o nwere àjà mmadụ na-achụ maka ibupụ uke n'ụdị ọbụla o nwere ike bụrụ uke okwu na ụka
nwere ike bụrụ uke ọnwụ. Aja bụ ihe mmadụ kwesịrị ịdị na-emere onwe ya oge ọbụla. Ịchụ aja nnọọ dị nnọọ ka ebe mmadụ na-ewere azịza. Ọ bụrụ na iji maa atụ, n'ime ụlọ gị mmadụ na-abata ya mgbe ọbụla, chifo n'ụtụtụ ịzaghị ya, orukwa echi ịzaghị ya, ịfụrụ na ọ ga-eru unyi. Otu ahụ ka ọ dị n'ụzọ nke mmadụ. Ị na-aga ọfọ a, ị na-achụ aja, ọ bụrụ sọnsọ ịga ọfọ. Ekwubie m okwu na ọ ga-adịrị m mma n'ụbọchị tata 5, ọ ga-agaziri m 5. Unu amakwa na o nwere mmụọ ga-eme ka okwu ahụ ikwubiri bịa na mmezu. Mmụọ nọ n'agbata mmụọ na Chukwu. O nwere mmụọ nọ n'ụzọ. O nwere mmụọ ndị so anyị bịa ụwa, ma ndị nọ be nna anyị, ma ndị nọ be nna anyị, ma ndị nọ na mmiri. Onye ọbụla nwechara ebe o si wee gbakwunye mmụọ. O nwere ndị gbakwunyere mmụọ na mmiri. Ịfụrụ na ihe ọbụla ị na-eme, ọ bụrụ na ide eji achụrụ mmiri ahụ aja, na ị gaghị na-agacha, maka na mmiri ahụ nwekwa oke nke gị oji. O nwere ndị bụ na aja ha n'ọkwa n'ezinụzọ ka ha na-achụ ya, fachụọra mmadụ, fachụọra mmụọ. Ịchụrụ mmadụ bụ mgbe ịfụrụ onye ka mma nyere ya aka. Mgbe ịfụrụ na mmadụ nọ na mkpa, igbori ya mkpa ahụ. O nwere ndị bụ sef na mmụọ ga-ewepụtazi onwe ha. O nwere ike bụrụ ofu onye na-esia ya anya, fa adịghị ka corporate beggars. Fa bịakwute gị mere na onwe ndị ya eme ha sị gị na ife ha chọrọ kịta 15 naira, na ife ha chọrọ kịta ego moto ha ga-eji wee gaa ebe dị ona. Mana ha bịara ebe dị ona, ego ha faji agụnarị ya na ha chọrọ ego moto. Ị nwere ike isi ọrụ ụmụ scammers jụrụ ebe niile, corporate beggars. Ị mara na ofu mmụọ agụrụ agụkatala ya, ọ fụkwara gị n'anya, o wee mee onwe ya ụnyaahụ wee bịawa nnawa gị ihe. Mana anyị chọrọ ka anyị nweta ma anyị achọghị iwepụ. Onye ọbụla na-enwe ihe ọ na-atụfu, enwe ihe ọ na-atọ ụta. Ya mere ka anyị na-achụ n'aja. Ife a na-achọ n'aka gị dịka onye na-agọ mmụọ bụ ịga ọfọ. Ịga ọfọ na ị ga na-akpọku mmụọ gị oge ọbụla, na-ekwubi okwu ọma n'isi gị. Na-ekwu okwu ọma n'isi gị. Ife ịchọ ka ọ dị na ndụ gị, kwuo ka ọ dị. Ife ị na-achọ ka ọ dị na ndụ gị, kwuo na ọ ga-adị. N'agbanyeghị na ihe ahụ ifu gị ya na ọ dị na ndụ gị. Ọnwụnwa adịgo na ndụ gị already. Mana ị ma na site n'ịga ọfọ isi na ọnwụnwa na ị ga-apụ, ị gaghị adị. Ị ga-achụpụrịrị ọnwụnwa site n'ike nke okwu ọnụ, maka Chukwu nyere onye ọbụla ike. Site n'ịchụ aja, ịchụpụ ya bụ uke n'ụzọ gị. Ọtụtụ na-akwụchi ụkwụ ha, kwụchi aka mgbe ọbụla ị na-aga ọfọ na-awa ọjị. Ị mara na ịgwọgide awagide ọjị, awagide ọjị, akụkọta ọfa, akụkọta ọfa, bukọta ọka, bukọta ọka. Ị ga-achụpụ achụpụ nke ga-apụ apụ. Ugboro ole ka ị na-ewere ego wee kwuo okwu? Ego a ịkparịa na m nnukwu. Achụpụrụ m aja, chụpụrụ ndị niile bụ ndị ụbịam. Achụpụna m ụbịam na ndụ m. Achụpụgo m ọnwụ na ndụ m. Achụpụga m nsogbu na ndụ m. Achụpụgo m ọnwa na ndụ m. Maka na ife ọbụla na-eme n'ụwa, gwa m unu, ewezuga Chukwu kere mmadụ, onye ọzọ na-achọ ibu ego. Iwere ego akwụsị okwu na ị ga-ewere ya fichaa arụ gị, kwuo ya ume, pụọ n'ụzọ tupu ya. Mmadụ ya tụtụ ya nụ na eke ga-enu ibe ya, ya ebu. Ya mere gị nwa bụ onye na-agọ mmụọ. Ị na-agọ mmụọ agọba ọfọ, gosibe ya ike, na-achụkwa aja dị n'elu ya. Ọ ga-eme ịgọta. Ya bụ ihe a chọrọ n'aka gị dịka onye na-agọ mmụọ. Ịchịkọtazie ihe niile bụ na ome ihe jidekwa ogwu, jidekwa ọfọ. Aka gị dịrịkwa ọcha, na ọ bụrụ ị na-ekechi ndị mmadụ, ị na-aya obi ọjọọ, obi a na-ajọ gị njọ, ị bụrụ amụsị obi, ihe ọma mmadụ a na-ewe gị iwe. Ma ị bụ onye na-agọ mmụọ, ị na-achọ ka ife ọma na-emere gị, ife ọma agaghị emere gị. Ịsọkwa gị gọọ ọfọ a, gọọ ya n'ụtụtụ, gọọ ya n'ehihie, gọọ ya n'abalị, nwe ife ị ga-agọta. Ọsọkwa gị chụọ aja, donye ya n'ọmkpu, donye ya na mgbaba ụzọ ịsaa,